Ndewo gị onye ọma ihe gbasara asụsụ Igbo nakwa ihe anyị na-eme n'Igbo Biri na-amasị. Igbo Biri ji ohere a na-ekele gị ebe ọ pụrụ iche. Anyị na-ahụkwa nkwado nke ị na-enye anyị. Daalụ rinne. N'iji hụ na Igbo Biri mezuru nkwa ha kwere gị ebe ọ gbasatara iwetara gị ihe niile gbasara asụsụ Igbo nakwa ihe Igbo jiri biri. Anyị na-ewetara gị ihe nke anyị na-akpọ ihe dị n'aha. O doro oke na ngwere anya na aha bụ otu n'ime ihe eji amara onye. Aha bụ ihe dị omimi. Ọtụtụ mgbe, tutu anyị akọwa ihe aha anyị pụtara, aha anyị na-akọwa ihe mere tutu atụrụ ime anyị, mgbe a dị ime anyị ma ọ bụkwanụ mgbe a mụchara anyị. Amaara m na nke a doro gị anya. Nke a bụ ihe mere Igbo Biri ji sị ka anyị wetara unu ihe omimi dị n'aha. Ọgbọ ugbu a enwechaghị nghọta dị omimi n'ebe ọ gbasatara ịgụ aha. Ọtụtụ na-agụ aha n'ihi na aha ahụ tọrọ ha ụtọ na ntị maọbụ n'ihi aha ahụ na-ewi ewi maọbụkwa n'ihi onye agbata obi ha gụrụ nwa ha aha ahụ. Mana n'ezie, e nwere ihe dị omimi n'ime aha. Ngwa, ka anyị were ọmụmaatụ aha dịka Ọzọemela. Ọzọemela, aha nke a na-egosi na e nwere ihe mwute maọbụ ihe mgbawa obi nke mere tutu amụta nwa ọhụrụ ahụ. Ihe a bụ ihe nwere ike mee nne na nna ya ji wee sị ka ha gụọ ya aha Ọzọemela. Arịrịọ anyị na-arịọ gị bụ biko ka ị soro anyị na ihe omume a. Anyị chọrọ ntinye ọnụ gị. Igbo niile ga-amụta ihe dị iche. Igbo Biri ga-amụtakwa ihe dị iche. Gị onwe gị, mụ onwe m ga-amụtakwa ihe dị iche. Ngwa, biko nyekwara anyị aka zisa ozi a. Ka emesịa oo.